Mmanụ is oil. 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 Igbos will say oil. Oil. Not oil. Oil. Oil is even is still there in my tongue. Abụ m onye Igbo. I'm proud. Mba, adị m proud o. Abụ m onye Igbo first. Nke 19 bụ mi, mi, which is M n'asụsụ bekee, written as M, pronounced as M-E-E. Mi is a 19th letter na asụsụ ndị Igbo. Mi is M. Ị nwere ike ikwu mmadụ, mmadụ, mmadụ is person. Abụ m mmadụ. I'm a person. Chineke mere m ka mmadụ. God made me as a person. Ọ mmadụ kụrụ aka. Is it a person that knock? Oh yeah, oh yeah, bụ mmadụ ka a na-ekwu maka. Is this the person we're talking about? Ọ mmadụ a ka a na-ekwu maka o. It's this person they are talking about o. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ mmanya. Mmanya is wine. Aṅụrụ m mmanya ọcha. I drank palm wine. Mmanya ọcha is palm wine. Mmanya elu mean palm wine. Anaghị m aṅụ mmanya o. I don't drink. Akwụsịna mmanya. I've stopped drinking. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu bụ mmanụ. Mmanụ is oil. Aji m mmanụ wee sie agwa, meaning I used oil to cook beans. Iji mmanụ wee ghee akwa. Did you use oil to fry the egg? Or isi gị na-esi ka mmanụ, meaning your hair smell like oil. Isi Mary na-esi ka mmanụ, meaning Mary's hair smells like oil. So nke 20 bụ ni, ni, ni is N. Ni is N. Spelled as N, pronounced as N-E-E. It's written as N, pronounced as N-E-E. Ni. Ị nwere ike ikwu nọrọ, nọrọ, stay. Nọrọ ebe a, stay here. Nọ, gwa nwa gị ka ọ nọ ebe a. Tell your child to stay there. Nọrọ ebe a ka m bịa. Stay here, let me come. Nọrọ. Ihe ọzọ ị nwere ike ikwu nara, nara, receive. Nara is to receive. Anara m ịfụnanya Chukwu nyere m. I received the love of Christ. Anara m ego i nyere m, meaning I received the money you gave me. Anara m, receive, na ra, receive. Ihe ọzọ ị nwere ike iji ya wee kwuo okwu nụrụ, nụrụ, nụrụ is heard. Nụrụ, ị nụrụ m? Did you hear me? Ị nụrụ ihe ihe nkụzi anyị kụziri anyị? Did you hear what our teacher taught us? Ị nụrụ ihe agadi nwoke gwara gị? Did you hear what this old man told you? Nụrụ, heard. Nke 21, nye, nye, nye. It's pronounced as N-G-E-E. Nye, written as N with the on top. So it's nye, nye. Ị nwere ike ikwu ṅụọ, drink. Ṅụọ, ṅụọ is to drink. Nye mmiri ka m ṅụọ. Give me water, let me drink. Ị nwere ike ikwu ṅụa, ṅụrịa, rejoice. Ṅụrịa. Nke 22, 22 bụ nwi. Nwi is NW, pronounced as N W double E. Wi, N W double E. Wi. Ị nwere ike ikwu nwude, nwude, nwude is catch. Anwụdere m onye a. I caught him. Anwụdere m onye zuru m nni m. I caught the person that stole my food. Nwayọ, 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 careful. Jide nwayọ, jiri nwayọ, be careful. Use care. Ji nwayọ maka ịdị ime. Be careful because you're pregnant. Ji nwayọ maka ịbụ nwanyị. Be careful because you're a woman. Ị nwere ike ikwu nwoke, nwoke, nwoke is male. Nwoke, male. Nwanne m nwoke, my brother. Nwanne m nwoke bụ Udoka. My younger brother is Udoka. Onye a nwoke, this is male. Nke 23 bụ nyi, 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 which is N-Y, pronounced as N-Y-E-E. Nyi bụ nke 23 edemede n'asụsụ Igbo. Ị nwere ike tinye to give. Nye is give. Jee nye Akụ nni. Go and give Akụ food. Jee nye nwa nni. Go and give the child food. Ị nwere ike ikwu nyere, nyere. Anwụli nyere m ego, meaning Anwụli gave me money. Ugochukwu nyere nwata nni. Ugochukwu gave the child food. Nke 24 bụ o, o, o. O is O in English. O pronounced as O double O. O. Ị nwere ike isi oge, oge, time. Oge is time. Kedu oge ị gotere nni? When did you buy the food? Oge m gotere ife a, the time I bought this. Oge, oge Chukwu, time of God. Oge Chukwu ka mma, God's time is better. Ị nwere ike ikwu onye, onye is who. Onye nyere gị ife a? Who gave that to you? Onye ka ị bụ? Who are you? Onye bụ nna gị? Who is your father? Onye dị ka chi? Who is greater than God? Ị nwere ike ikwu ogbe is sponge. or kindred. Jee gotere m ogbe, go and buy me sponge. I gotego ogbe, have you bought the sponge? Nke 25 bụ ọ. Ọ, ọ, ọ is O with the full stop at the bottom. Ọ is written as O with the dot at the bottom and pronounced as AU. Ọ. Wekiku ọgbọ, ọgbọ, age mate. Mụ na Anwụli bụ ọgbọ. Me and Anwụli are age mates. Chinenye bụ ọgbọ m. Chinenye is my age mate. Mụ na Chukwudi abụrụ ọgbọ. Me and Chukwudi are not age mates. Ị nwere ike ikwu ọnya. Ọnya is trap. Ọnya, trap. Ọnya jidere oke. The trap caught the rat. Ọnya jidere m ebe a. I got trapped here. Ọnya is trap. Ị nwere ike ikwu ọzọ. Ọzọ, ọzọ is again. Kwuo ya ọzọ, say it again. Ọzọ, again. Nke 26 bụ p, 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 which is P in English, and like P, like P, pronounced as P E E, P, P. Ị nwere ike ikwu pụọ, pụọ, pụọ is leave. Asị m ka ị si ebe a pụọ. I'm saying you should leave from here. Come out. Si ebe a pụọ. Leave, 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 leave. Ị nwere ike ikwu puku. Puku is thousand. Enwere m 10,000. I have 10,000. Enwere m 10,000. I have 10,000. Ị nwere ike ikwu kpata. Kpata is carry. Kpata. Akpatara m nwa. I carried a child. Kpata ibu. Carry the load. Kpata. Nke 27 bụ ri, ri, ri. Ri is R. R, R in Igbo. Ri written as R and pronounced as R E E. Ri, rie. Rie is eat. Jee rie nni, go and eat food. Eriena m nni, I've eaten food. Jee rie ihe m gotere, go and eat what I bought. Ihe ọzọ ị nwere ike ikwu bụ rịa. Rịa is to climb. Rịa, climb. Arịa m enu, I climb up. Arịgo m enu is I climbed up. Rụọ, roast. Jee rụọ ọka, go and roast the corn. Nke 28 bụ C, C, C. Sounds like C, C. It's spelled as S. Ha na-akpọ ya S na asụsụ Bekee. C, like pronounced as S E E. C spelled S. Ị nwere ike ikwu sie. Sie is to cook. Sie, cook. Jee sie ofe, go and cook soup. I siena nni, have you cooked the food? Sụọ. Sụọ is pound. Sụọ, pound. Jee sụọ akpụ, go and pound fufu. Jee sụọ ji, go and pound yam. Ị sụọna akwụ, have you pounded the palm nut? Ihe ọzọ ị nwere ike ikwu si. Si is say. Si, say. Si is say. Ihe ọzọ ị nwere ike isi, what else you would say? Si. Ị nwere ike isi, you can say. Si is say. Nke 29 bụ shi. Shi, which is SH, pronounced as S H E E. Shi, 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 shi. Ọ bụrụ na ị chọrọ ikwu okwu, ị nwere ike isi shie is set. Shie ọnya, shie ọnya, shie ọnya. That's shie is set. Is shie ọnya is to set a trap. Ihe ọzọ ị nwere ike ikwu bụ shiri is slipped. Eshiri m eshi, I slipped. Eshiri m, I slipped. Ị nwere ike ikwu chiachi, chiachi, lie. Chiachi, that's lie. Onye na-achị achị too much, na-achị achị, lie. Nke 30 bụ t, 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 which is T. Say T, spelled as T, pronounced as T E E. T, T. Ị nwere ike isi tobe, tobe, which is praise. Tobe Chukwu, praise God. Ihe ọzọ ị nwere ike ji wee ikwu okwu bụ taa, taa. Ị nwere ike ikwu taa. Taa is chew. Taa ji, eat yam. Taa atụ, chew stick. Ihe ọzọ ị nwere ike ikwu bụ tụọ, tụọ, tụọ. Tụọ is to throw. Tụọ m ego, throw me money. Tụọ m ihe a, throw me this thing. Nke 31 bụ u. U, u is U, pronounced as U, pronounced as triple U, pronounced as triple U. U spelled as U. Ị nwere ike ikwu ube. Ube is pear or sound. Ọ dị ube, sounds good. Ọ dị ube, sounds good. Ube tọrọ ụtọ, the pear is sweet. Ị nwere ike si ukwe. Ukwe. Ukwe is song. Ukwe. Onye kara ukwe a? Who sang this song? Ọ Chukwuma ka ukwe? Is it Chukwuma that sang? Ihe ọzọ enwere ike bụ uche. Uche. Uche is mind. Uche. Uche. Uchenna, father's mind. Uche Chukwu, God's mind. Nke 32 bụ U. U. U, which is U with the thumb at the bottom, with the dot at the bottom, pronounced as U, U H, spelled as U with the full stop at the bottom. Ị nwere ike isi uga. Uga. Uga is famine. N'akwụkwọ nsọ a kwuru maka uga. In the Bible, they spoke about famine. Uga na-eme n'ala. Famine is in the land. Ụba. Ị nwere ike ikwu ụba. Akụ na ụba. Akụ na ụba is wealth. Enwere m akụ na ụba. I have wealth and riches. Ị nwere ike ikwu ụwa. Ụwa. Ụwa is the world and ụwa is earth. Anyị nọ n'ụwa. We are in the world. Anyị na-ebi n'ụwa. We living in the world. Achọghị ibi ka ndị ụwa. We don't want to live like people of the world. Nke 33 bụ V, which is V in English, pronounced as V, which is V double E, spelled as V. N'asụsụ ndị bekee, a na-akpọ ya V. Okay, ị nwere ike ikwu vụọ. Vụọ, comb. Vụọ is to comb. Vụọ, abụọla m isi m. I've combed my hair. Ị nwere ike isi vu. Vu. Vu is drizzle. Mmiri na-evu, mean water is drizzling. Ọ na-evu mmiri. Water is drizzling. Nke 34 bụ 34 bụ nwi. Nwi, which is W na asụsụ bekee, nwi na asụsụ ndị Igbo, spelled as W na asụsụ bekee, pronounced as nwi, W double E, nwi. Ọ bụ nchọ ija wee kwuo okwu, ị nwere ike isi were. Were is take. Were. Were akwụkwọ, take the book. Were ya, take it. Ewegona m ya, I've taken it. Ị nwere ike ikwu wete, bring. Wetere m iko, bring cup. Wetere m mmiri, bring me water. Wete m nni, bring me food. Wete m nwa m, bring me my child. Ị nwere ike ikwu wepụ. Wepụ is remove. Ewepụrụ m isi m, I removed my hair. Ewepụ m akwa, I removed my cloth. Nke 35 bụ nye. Nke 35 bụ nye, which is Y na asụsụ ndị bekee, nye na asụsụ ndị be anyị. Nye is Y, pronounced as Y E H, nye. Ọ bụrụ nchọ ije kwuo okwu, ekwu ya. Ya is him or her. Ya ma mere ife a, he made this, he made this thing. Ọ ya dewere m ife, is him that left it for me. Ị nwere ike ikwu nyọọ. Nyọọ is sieve. Nyọọ na agwa, have you sieved the beans? Nyọọgo agba, have you sieved the beans? Jee yọọ osikapa, go and sieve the rice. Nyọọ na ọka, have you sieved the corn? Yọrọ. Yọrọ is Igbo. Ama m na ị ga-eji ya wee na-aghọta ide ede ma ịsụ asụ asụsụ ndị Igbo. Taa anyị mụgo mkpụrụ edemede asụsụ Igbo. Ama m na onyonyo m ga-adịrị unu mma. Unu ga-eji ya wee na-amụta asụsụ ndị be anyị, maka ọ dị mma ka anyị na-amụta, ka anyị na-ama ebe anyị si. Daalụ maka anyị na-enene ihe m na-eme na onyonyo m YouTube channel m. Anyị ga-afụ ụbọchị onyonyo m ọzọ. Ọ mụgo ọ na-akpọ m Akụ, so a akụ m na ya ka na-akpọ m, so ọ me, but let Igbo with Akụ.